Igbo ndị ọma njem ọnụ abịakwa m ọzọ n'ụbọchị taa. Ejikwa m mkpa ekele were bịa nke onye chiri ya zirikwa. N'ụbọchị gara aga anyị kụziri maka ABD Igbo, mkpụrụ ABD Igbo. Ịmụtakwara ihe? Ngwanụ anyị ebịakwa n'ụbọchị taa ka anyị bido ebe anyị kwụsịrị, maka na abịa na ABD Igbo ihe so ya hiri nne. Ọ bụghị naanị ego ya maọbụ ide ya, kama o nwere ihe ndị ọzọ so gwanyere ya. Ya bụ n'ụbọchị taa ka anyị na-anya na bọọdụ ojii anyị, ya bụ ụgbọdị anyị, ka anyị hụ ihe ndị ọzọ so gwara ya. Ngwakwa sonye m. Ekere mkpụrụ ABD Igbo ụzọ atọ. Ekere mkpụrụ ABD Igbo ụzọ atọ. Nke mbụ bụ ụda ume. Ụda ume. Ụda ume ihe ndị bekee kpọrọ ya bụ vowel. Vowel ya bụ ụda ume, n'ọnụ bekee bụ vowel. Nke abụọ bụ ụda mkpị. Ụda mkpị nke ndị oyibo kpọrọ double consonant. Double consonant. Nke atọ bụ mgbochi ume. Mgbochi ume ndị oyibo kpọkwara ya consonant. Consonant. Na ahụla ya, ihe dị n'Igbo hiri nne mana anyị amachaghị ya, mana aga m akụziri gị onye m nwere ike. Ihe m chọrọ ka anyị mata n'ụbọchị taata bụ maka ụda ume. Maka ụda ume. Kedu ihe bụ ụda ume? O nwere mkpụrụ okwu one ma one pụtara ya bụ ụda ume. O nwere mkpụrụ okwu ole ma ole pụtara ụda ume. Ha bụga ndị a: e, i, o, ọ, u nakwa ọ. Ha bụ ọzọ a, e, i, o, ọ, u nakwa ọ. Ọ bụ ndị a bụ mkpụrụ ụda ume. Maka na abịa na bekee e nwekwara ihe bụkwa vowel. Vowel dị mkpụrụ okwu ise na bekee. Nke bekee bụ a-e-i-o-u. A-e-i-o-u ya bụ vowel n'ọnụ bekee. Mana n'ọnụ Igbo ụda ume pụtara a, e, i, o, ọ, u nakwa ọ. Ọ na-ahụla ya? Asụsụ Igbo na-atọ ụtọ n'ọsụsụ. Ọ ga-amasị m ka ị na-esonye m. Anyị ga-akụzi naanị ụda ume, rụtụkwazị aka obere na ụda mkpị. Ka anyị rụtụtụ aka obere na ụda mkpị. Kedu ihe bụ ụda mkpị? Ya bụ double consonant. Ụda mkpị bụ mkpụrụ okwu ndị ahụ gbara mkpị. Ụda mkpị bụ mkpụrụ okwu ndị ahụ gbara mkpị. Ngwale anya ka ịhụ ndị bụ ụda mkpị. Ya bụ ndị a: chi, gbe, ghe, gbi, kpe, kwe, nwe, nyi nakwa shi. Ụda mkpị bụ ndị a: chi, gbe, ghe, gbi, kpe, kwe, nwe, nyi nakwa shi. Ọ na-ahụla ya? Ọ bụ ndị a pụtara ụda mkpị. Ngwa ka anyị gụọ n'ụda mkpị ọnụ: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete. Ọ na-ahụla ya? Ụda mkpị dị iteghete mana ụda ume dị asatọ. Ụda mkpị dị ole? Iteghete mana ụda ume dị asatọ. Igbo ị na-asọkwa n'ụsọ.
ọ bụrụ na ihe m na-eme na-amasị gị, na-esonye m. A sị na anaghị amacha ihe n'isi awọ. Ihe ndị ịmụtaghị ụnyaahụ, ị ga-amụta ya taa, ị ga-amụtakwazi ya echi ma ọ bụrụ na ị na-esonye m. Tụsara m ozi ndị a, sorokwazi m na Facebook peji m. Ọ ga-abụ ihe magburu onwe ya. Cheta, aha m ụka bụkwa Amaka Mme for Christ. Ngwanụ ka ọ dị oge ọzọ.